Yeah, viewers all over the world. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi, bụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or ordinary evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa, n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ man know thyself. Ya bụ isiokwu anyị wee na-ekwu na ihe jọrọ njọ n'ụwa is mmadụ amara ebe mmiri si bido mabụ ya. We should not lose ourselves in search of ourselves. Meaning, you should not be confused. When you don't recognize the real you, your real self, you are lost. When you are not conscious of your existence, when you are not conscious of who you are, that is the greatest thing that can happen to anyone here on earth. Yet, I will give you an iceberg. Na nkụzi anyị akụzi taa. Mana echefukwana na o nwere akwụkwọ anyị na-ede. The title of that book is Man Know Thyself. Then, very soon, ọ nọgo with the printing press, very soon ọ ya pụta. Mana o nwere ihe nchọ ka nkọwara gị, ihe nchọrọ ịtụnyere azụ taa. Nke mbụgolo bụ ị kwesịrị ime onwe gị. Get it? One thing dị iche na ndị gboo na ndị kịta. Na ndị gboo maara onwe ha, mara mgbe ha dara, mara mgbe all is not well again. Ka mmadụ ga ka m were story ịma dịka ịmara nkụzi na mara ka ihe ọmụmaatụ. Ịma dị that allegorical story akọrọ gbasara Adam and Eve na Bible, ọkwa eziokwu na Genesis 2. Good. Ajụrụ nwa Adam kere ebe ị nọ. Adam wee respond, anụrụ m ọnụ onye nwe m wee zo n'ihi na abụ m onye gba ọtọ. And onu wee daa onye nwe wee jụọ sị ya, Adam, kedu ka isi mara na ịgba ọtọ? Adam, ị taa na mkpụrụ osisi ahụ sị gị ata na? The bottom line here is Adam discovered that he was naked. You, na-ege ntị, have you discovered that you are naked? Ọ bụrụ onye ahụ na-aya na-afụ dọkịta. Ọ bụrụ onye mkpa ji na-akọsa mkpa. But if you don't know when you need help, nke ga-egbome, you are lost. Ihe ndị a bụ ihe anyị ga-eneba anya. So begin to tag your friends and well-wishers so that they will hear from the horse's mouth. Today's message is for bandage to fall from your eyes. I keep saying, if you are not knowledgeable, you remain a slave. If you are knowledgeable, you become a master. And remember, what you don't know remains a mystery to you and not to all. Get in all mkpa. Echefuna na anyị nọ na month of November. Our monthly ritual for the month is still ongoing. You can join us anywhere you are all over the world. The distance abụrụ ebere ya na aja anyị na-achụ na temple maọbụ ọrụ mmụọ anyị na-alụ. N'isi ụtụtụ ejegori na temple chụọ aja gọọ ọfọ kwubi okwu n'isi ndị sonyela all over the world. Tụa ka anyị si eme till the last day of the month. Anyị ga-eje na mmiri wit ihe ọnụ na-eri. Kpee ile ọma n'aha mmadụ dum. Then come to the temple, chụọ aja to entities of powers. Jee n'ebe nchụaja gbuo ebulu saraka. Tụa ka anyị si eme ya. Ọ bụrụ na ị dị interested iso na aja, anyị nwalitere ịchụ aja ihe almost 4 years na next month ọbụrụ 4 years anyị bidoro ya. We have massive testimonies. So ọ bụrụ na ị chọrọ iso, ihe ị ga-eme wụ ịchacha m na WhatsApp. You make token donation to the account number. Forward their 3 prayer requests anyị ga-edebe n'ọta na-achụ aja na-aga ụfọdụ ekwubi okwu n'isi ganye n'ọnwa agwụ. Etu a ka anyị si eme. So ọ bụrụ na ị dị interested, chat me on WhatsApp. WhatsApp number ị ga-eji nweta mbụ bụ 0805 78 37 672. Mgbe ọ bụ na ya na screen gị ga-afụ nọmba ị ga-eji nweta m. Now, let's dive into today's lecture. Ọ ma dị too long, but pay attention. Ka ị na-eme nke ka Chukwu gozie gị ma gozibiga gị oke. Let's dive into today's lecture. What I'm saying in essence is this. Man, know thyself. You must know yourself, the real you. The gospel, the truth. Ị gwara onwe gị onye ma bụ the koko.
You must discover that all is not well in your life, that everything is in shambles, for you to begin to find remedy. The worst thing that can happen to any man is when you don't even know yourself. You don't even know when you need help. But people of the old, whenever they fail, they understand that they have failed woefully. They begin to look for solution. That is the difference. But the problem of nowadays is that people don't even know that they have lost. So you, as you are hearing this voice, Ogbuefi, I'm here to help you to discover the real you. You must know yourself. Ọtụtụ ezinụlọ dị iche iche have lost themselves in search of themselves. The same thing individually. Today, how individuals lost themselves. Yes, in searching for themselves. The same thing families. Most families lost themselves in searching for themselves. The same thing nations, race, have already changed. Man, can be the individual. Do you know? It will be very difficult for you to be helped or even save yourself. The same way, if you are sick, the fundamental thing is to find out the basic cause of your problem, your illness. And once the basic problem is found and it's down on you that you are sick, then I can tell you that 50% of your problem has been solved. So man, know thyself. You must tell yourself the gospel truth. Onwere ndụmọdụ mmadụ gị ma ọ bụ eziokwu m ga-agwa gị na-abụrụ eziokwu ị gwara onwe gị. When you actually know that you need help and you begin to look for solution, you begin to ask for help. Man, know thyself. You must know yourself, know that all is not well with you, and be ready to fix it. Today, I'm here to address earnest seekers only. People that are really seeking for themselves. So you must recognize that you have lost. If you recognize the fact that you have lost, then you will be able to ask for help. You have lost. That's why you lost everything. Let me tell you, for you to find out or recover what you have lost in life, you must do the needful. Ndị Igbo na-atụ ilu si na na-eji ụkwụ wee chọọ ihe daba na mmiri. That what it means that you go extra mile using spiritual. Let me tell you, whenever you are searching for yourself, go spiritual. Man, go spiritual. Because spiritual is the key you. If you go spiritual, on your iji ụkwụ wee chọọ ihe dara na mmiri. Asị gị jiri aka. Mana asị gị jiri ụkwụ no ihe ọ pụtara bụ na iji ụkwụ abụrụ normal ihe eji achọ ihe. Mana igosi gị na-eme something extraordinary. But first of all, you must recognize the fact that you have lost something. Then, before aka ga-abịa. Ọtụtụ ndị mmadụ agbara ebe mmiri si bado opi ụgbọgụ. When I started this journey, I told myself that all is not well. I begin to seek for the truth. So today I'm addressing earnest seekers only. Those people that are angry. They are no longer happy with what is happening to you. To them. Those people are people I'm talking to today. I'm talking to those families that recognize them for the fact that they need help. If you are one of such family, I want to talk to you. Those race, aburanwa, mano nwere ihe anapụrụ ha, knowing themselves. So if you are one of those people that are searching for your true self, come closer. Onye attack the person. What am I saying? For you to be liberated,
you must understand where you got it wrong. And the only solution to solve your problem is going spiritual. You must be prayerful. Let me tell you, there are some certain things you can't change by your own making. Obro ni kaka. The Igbo turu say what the Igbo that says. Abaka mumbo ego ni. Obasi na chi anabia nafa. Yes. N'ọbụ na mmadụ gbacha mbọ. Ịgba mbọ dị n'aka mmadụ. Mana onye na-agọzi mbọ mmadụ gbalụ si n'aka mmụọ. So you can see, even n'afọ a na-aba aba, ị ga-eji ya mara ihe Igbo spirituality kwenyere na ya. Igbo cosmology, ihe o kwenyere na ya. Ha si chi na-enye nwa. Ime ya batara ya, because na ndị Igbo mara na ihe niile si n'aka ya abịa is the act of the mercy of God. My wake-up calling today is for you to wake up from slumber. Most of you are slumbering to the extent that you have lost yourself. Man, know thyself. Wake up from slumbering. Now, you must understand that spiritual control the physical. You must understand that now, before you hold the men at this gross material, Obrugus or take it on form in the spiritual realm. So, for you to turn that thing, if it's negative not to happen, it must go spiritual. Because the more can I hear in there. He in a full skip play. That is, when you hear they go script. If they go the script, hear the script when they place it out. However, script where they go there can still be amended or add addendum behind a addendum in a movie industry will be added. That is not from the original plan of the script writers or the script writer. The same thing we had a menandoge. Whatever that was projected or whatever that karma brought to you is a script that have been written many years ago. Now it's playing out. With computer, we call it garbage in, garbage out. Don't worry, whatever you give to computer will store for you and it will come back. Whenever I ask for it, it plays out. In creation, Galatians 6:7, and they keep quoting it. God can never be mocked. Whatever you sow is what you reap. Whatever that is happening to you right now is what you brought upon yourself, knowingly or unknowingly. It might be your previous earth life that necessitated what you are passing through now. Stop pushing blame on others and take responsibility for once. It's when you take responsibility, you begin to look inward yourself to find out to be municipal. But when you keep pushing blames on others, you lost it. Or total families, even you individual, instead of you to man up, to own that what you are passing through is as a result of what negligence, of what you have done maybe in their previous earth life, knowingly or unknowingly. Now you have to face it. You are the only one that will fix your mess. If another person tries to fix your mess, you will be hurt. Because the person will face it forcefully. But when you use yourself now, know yourself, begin to face it yourself, it will be mild and calm. So discover your real you. Stop blaming others. Stop apportioning blames. Take it upon yourselves and decide to get it right this time. Man, go spiritual. It's the only spiritual you will use to control what is happening in physical. You can't achieve it with your physical strength. I told you yesterday in my lecture that most people, that if it's in terms of working hard, I told you that bricklayers, loaders, Okada riders,
worked very hard. Yesterday I advised you to work smart. Do you know why I asked you to work smart? Because you have to do what is exceptional thing that others neglected for you to be smart by going spiritual, because spiritual control the physical. Ọtụtụ family ị nwere ike ọtụtụ ihe into covenant your ancestors, your fathers, because they are wise men. They saw it and decided that there is nothing they can do on their own. They follow spiritual. Let me give you an example. If you know my house, you will agree with me that my own clan, we are the border clan. We are, our neighbors are also our neighboring town. My own clan, we are the people that live in Anaba and Onui. We are the people that lives very close to that stream that divided Oraifite and Ozobro. So in olden days, every community fight to have streams closer to them. Makano mmiri mundo. So mgbe ahụ anyị nwere ndị a na-akpọ ndị agha abam a na-esi abịrịba egota. Enwere ike ya neighboring town nwere ike na-achọ ka ha chụpụ gị chụtee gị aka. Ejekọtara gị ndị agha abam ka ị gbapụzie ọsọ ka ha wee bichie. You know, olden days is survival of the fittest. But some of my ancestors, some of them ran away. Yes. But some stood, like my grandfathers. They stood their ground and said, we are not living anywhere. Do you know what they did? Her girl installed a jog and a olas. I want in my place in Malona Olasia one not very close, not up to 5 poles away from the border town. Our ancestors installed it. Job to defend them from invaders. They went spiritual, and that's what kept us where we are. We did not run away. So whenever you are passing challenges, go spiritual. Watch. Or when you hear, they are fight your go. Only mandana bondaga bam decide abreba no hofia. They are warriors, but we stood them because we went spiritual. So I don't know what you are passing through, but I would advise you to always go spiritual. It's only spiritual. Stop lamenting. Stop apportioning blades. Families that is facing challenges because your family neglected that covenant, entered in peace with the gods. You deviated. That is why your family is facing so many challenges and mess, and it's down on you that something is wrong. As you go Nagianosi, or to name one will say that Halug always on or that tired. Yet nothing, no solution. Here, Bataria, you are going it the wrong way. In the always on natural deviate here, he go poor working from the covenant, then in peace with the ancestors. That is the wrong thing to do. Yeah, your ancestors did the right thing because they went into that agreement in good faith. Maybe to multiply and protection. So what you're supposed to do is to key into that existing agreement, because you know that the gods are wise, and you know that the ancestors entered it into in good faith, not out of greedy, because they have what Ogbuefi. But they didn't look at that agreement in the Nagahammer was done in wrong faith. And then he castigates me. So pay attention, go spiritual, let your family go spiritual. Follow it the right way. You are following it the wrong way, that's why you are suffering. Some people will tell me, Eze-Ana, I want to make peace with my spiritual forces. Onye ọbụla na-ekewa gị na ndị otu go chọrọ ịnagide iyi, kedu ihe iji dịzie papa ya? Ịmụrụ na o nwere ndị otu ya spiritual associate ndị gị na ha kpara nkata n'ụwa mmụọ na ụnụ na-abịa ụnụ mee nke a mee nke ọzọ. So you needed them because they are in your original master plan of your existence, of your coming in this earth cross material world. So you need them so that you are able to change post at the middle of the game. Nke ka mbịa to ndị Igbo ekere m ọnụ. Achọbụrụ m ime comment n'ihe gbasara ihe na-emenụ ya na judgment enwel
because na ndị Igbo amalihere eme ndị Igbo know thyself. One, my advice to ndị Igbo should go back spiritual. It's the only spiritual that can save ndị Igbo. After post somebody made yesterday was like blaming our elites, blaming Okute ndị Igbo, blaming everybody, blaming only. See, all these things is we have refused to tell ourselves the truth. I will tell you the truth without missing words. The truth of the matter is that we lost it. On the Igbo wa aboro lose their ihe but the spirituality in my life. Igbo wu aboro na agụ mmụọ. Aya na efe mmụọ dịka ndị ụka nyere a bad name. Have you asked yourself when ndị Igbo hapụrụ ihe ha ji dị ebube ịgụ mmụọ jee febezie mmụọ ndị Rom na mmụọ ndị ụka? We lost everything. Ụmụ mmụọ anyị ji wee dị ebube mmụọ anyị na-agụ dị maka ndị Igbo anya na efe mmụọ mana anyị na-agụ mmụọ. Mmụọ ndị Igbo ọ ya batara na ndị Igbo adịghị esekpu ana na ha na-agụ mmụọ. We bargain. Our ancestors bargains with entities of powers in faith sharing, power sharing. Have you asked yourself even before ndị anyarị abịa bịa colonize ya ndị Igbo dị ebube? We dominate in everything. Even during the first republic and everything, ndị Igbo na dominate. Ask questions. In minutes because ndị Igbo jere akwụkwọ, ndị Igbo the wise. We dominated when we recognize our gods. Ihe anyị ji dị ebube. Ndị Igbo know yourself. This message is a wake-up call for ndị Igbo, for individuals, for families to know thyself. Our problem, we keep failing because and the only solution is for ndị Igbo to go spiritual. Mgbe ndị Igbo na-aga spiritual, ihe niile ezula anyị oke. Anyị adara agbalas. Ndị Igbo bụ mba dị nsọ ndị Chukwu ghọtara onwe ya. Ịghọtara ya? Ịlọtalụ mgbe ndị akwụkwọ the Bible mara ya atụ. Maka na ihe mmeji mara ya atụ. Nkwu otu other spiritual book, you have not read them. Maka ndị Igbo ara agụ akwụkwọ. Nke anyị na-achọ idede dịchakwụfara ya aka. Mana ana m achọ ịgwa gị na ndị a na-akpọ ndị Jew, the Kemite, upper Kemite people, had entered an agreement with the Chukwu Okike pụrụ ime ihe niile. Wee build ihe na-akpọ Ark of Covenant or Igbo ọgbụgba ndụ. Igbo ọgbụgba ndụ ahụ duru ha with agreement ya till mgbe ha deviated from the covenant. They were defeated by the Persian Empire, the Babylonians. Ha ji ebe abụ slave. Ndị Igbo, we deviated from the ọgbụgba ndụ anyị na Chukwu Okike nwere. Anyị ji wee bụrụ ụmụ Chukwu, bụrụ ndị Chineke ghọtara onwe ya. Ndị Igbo, first people of God. Ndị Igbo were the wisest of them all in the world. If you remember that ndị Igbo na anyị gbabụ ndị ụdị ọkpara Chukwu, ndị mmụọ ji dị ebube. But we deviated. Ndị ọzọ nwere ike ideviate agba ha nkịtị, mana ọ bụrụ maka that nwa afro n'anya, maka na nwa nna afro n'anya ka ọ na-apịa ịtarị. Ndị Igbo, I'm calling ndị Igbo to come back to our roots. Now ndị Igbo wee hapụ etu ahụ anyị ji wee dị hapụ ndị the Babylonians. Etu esi wee hapụ ndị Jew n'aka ndị Babylonians. Ewere ha mee ihe emo. Nwere ha mee ihe eji akwa amụ. Wee na-asị ha gụọrụ na ya egwu ahụrụ na-agụ na Babylon. Ọ ihe ha na-eme ndị Igbo. But you know that the music by the rivers of Babylon, there we sat down, and there we will, where we remember Zion. So ewere ha mee ihe akaje. Ya ihe ọnọdụ ndị Igbo nọ now. We're supposed to cry. Ihe ndị Babylonia ji ka anyị mmanwụ na ha discover mmanụ na mmiri bara n'opi ụgbọgụrụ. Ha baa akwa uju. Ewere ha mee ihe akaje sị ha gụọ egwu a na-agụ na Zion. Ndị Igbo ejidiga anyị pụọ alụ. Ejidiga anyị mee ihe akaje. Maka na anyị mere onwe anyị. Ka anyị stop on blame our elites. Yes. Ịchọ ka ntiwara aka oyibo nsogbu. Ndị Igbo emeriri anyị n'agha. Ịmalitere ha na-agwa ụnụ no victor no vanquish. Mepụtara ji okwu ya. Ihe eji gwa gị ya bụ ka obi gị dere du. Ka i wee relax ya. Ndị Igbo, ọgwụgwọ na-akpa nri anya ufe akọni anya ufe kọrọ anyị eka na-ekezi nkwụcha. Anyị wee hapụ ihe anyị dị ebube. Iche na ọba anyị n'ọgụ
iche na ọba ngwa agha, iche na ọba ihe niile aka anyị ga-eji wee defeat ndị ile anyị, iche na ọya onye ọbụla na-agwa gị n'ọgba gbosa ka a ga-eji wee nwee ọdụrụ possible not me anywhere. Ihe anyị kwesịrị ime bụ ọgụ mmụọ spiritual ka anyị kwesịrị iji, anyị ga-eji ụkwụ wee chọwa ihe dara na mmiri. Ndị Igbo ka anyị chigha n'azụ nke ntị ka nkwa ọrụ ụnụ ndị a ụnụ na-akpọ gbutala anyị ụka eji wee ri ndị be anyị gbaa anyị n'oru da anọghị ihe a ndị a so na ndị konivụrụ wee mee anyị ihe mere anyị. Nwanne anyị nwoke a tụrụ nga ịlọtọzi na onwere citizenship of ndị anyarị. Ọ bụrụ na be ha ekweta ka onye nwere citizenship nwa ha ka eme ya ụdị akaja, ha ekweta. Ọ gosighị na citizenship anyị jere nwee emerụ ha ka ha lọvụ oge. Anyị soro ha jewe okpukpere ha, they will never love us. Ọ bụrụ na ị na-eche na ka anụwa ọgụ a na-anụta ọga polisi wee bịa, ndị ahụ polisi they will never come because ndị ahụ conspirators. Ha so na ndị kparaja bụ nkata. Ihe edere ubu skript edere ede ihe a ga-eme. Nke mbụ na ọ na-agba agbụrụ ọbụla Chukwu fụrụ n'anya deviate from ụzọ ha chi dị ebube agbakudo ha azụ. A ga-eji ndị ilo ha wee pịa ha ụtarị. Ndị Igbo ihe a na-apịa ya ụtarị mmụọ. Ị na-ebule m nwanne gị, ị na-ebule m okwute ndị Igbo, ị na-ebule m onye a, ị na-ebule m onye a. Onye ahụ ị na-ebule m ghọtalụ na egwu a na-agba n'egwu uche na ya ebu ndị emere n'agha. Ntị ọ dị. That is the bitter truth. Don't allow anybody to tell you na emere anyị n'agha n'obi tọrọ ova nkwụchi. Ihe a bụ ihe a na-agwa nwaanyị si ya agwa na di ya. The truth of the matter bụ na ihe mere anyị ka nkọwalụ na ihe na amara ka nkọrọ na akọ maka na-esimoru. Yes, agwara m ụnụ onye ọbụla nwere kọla ihe nwere ihe Chukwu oke ji wee zite m ka ndị kọwalụ ụnụ ka ngwa na akụkọ na amara. Mana ndị a na-akpọ ndị Upper Kemite Jewish people, they lost the battle. You know ihe mere ha? O nwere onye a na-akpọ Nebukadneza, the former Persia, the Persian king. Ọ bụrụ na ị gebara nkụzi gbasara the Africa, the first son of God, part 1, ị na-eme isi ihe. Jekwa chọwakwa akwụkwọ anyị na ahịa iweta na maka na those some of these teachings in na-etichi dị dia. Gentị. Oge ndị Jew mejọrọ wee mee taa mkpụrụ isi asị ha taa na mee ihe ha kwesịrị ime. They had the covenant of Igbo ọgbụgba ndụ ha na-abụ ha jide ha were tụrụ ugo. E wee merie ha n'agha by ndị Persia, the Babylonians. Ịma ndị Babylonians. Babylonians who the present day Iraq as is, call them ndị Arab of this time. Elofuna na o nwere oge ndị Africa, ndị Africa pharaohs na-achị ụwa. Nwa oge ndị Rome chịrị ụwa. Ọkụ ị nwere idea. Now, Paul wee baa n'aka ndị Persia ka nkọtụrụ obere ahụ ịghọta. Ndị Persia bụ onye mụtara ndị Persia bụ agwara m ụnụ ya ndị Africa bụ mba dị nsọ Chukwu oke buru ụzọ kee. Now, o wee bụrụzie na ndị Kemite, Upper Kemite, ndị Jewish people, ndị anyarị. Agụ wee na-awa ha agbadaba ha wee pụta ọrịrị pụta ịbịachụ nta ego na Africa tụrụ nna ha ukwu Abraham. O wee bịa ebe ahụ a ọnụgo nwaanyị ya nwanne ya nwaanyị bụ Sarah onye anyara ibie wee bịazie ebe a in order to nweta favor n'aka Africa. O wee je nụọ nwaanyị a na-akpọ Haga. O wee nụzie Haga mgbe ọ mechazielu ahụ ya adịzie maka na ọ bịara gwọọ ya ọyị ya. Ọ mụtawazie nwa na-atụwazi nwaanyị ime o megburu mgbe mbụ. O wee bịazie wee nụọ nwanne anyị nwaanyị mgbe ọ bịazi nwunye si ya tee ya nụọ nwanne anyị nwaanyị ka o wee teesie gba na ọdịgo mma wee wụ na ọdịgo mma. Ọ mụọ nwa. Mụkwa nwa nwanne ya nwaanyị wụsara onye anyara ibie first wife ya mụkwa nwa. O mechara nụọ the third wife. Ọ bụrụ ị nwere idea. Ọ bụrụ ya ka m bịara ikwu maka taa. Mana mgbe o mechara ihe a mgbe eze Fero chọpụtalụ nọ na-asịrị ya asị na first wife ya abụrụ nwanne ya nwaanyị na ọ bụ nwunye ya. E wee gbaa ya arụkwaghịm n'obodo Afrịka. Mgbe a gbaziri arụkwaghịm mgbe ahụ ọ na-anụ the first wife and second wife, ọ na-anụ Sarah na-anụ nwa Afrịka Haga. Nwa Afrịka mụtara ya nwa a na-akpọ Ishmael. Why nwaanyị anyị ya anyara ibe mụtara ya onye a na-akpọ Isaac. So mgbe ahụ a chụziri ha na Afrịka wee nachighị azụ. Obi nwute ha bụrụzie n'obi ka ha mewuo nwa Afrịka. Yes, na nwa ya. E wee dupu ha n'ịkpa na desert. Sahara desert, dupu ha desert. Mgbe edupụtara desert, ịma na ndị Persia, ndị Iraq, Iran ha bi n'ịkpa. Ị nwere idea?
e wee dupu ha ebe ahụ ka agụ ugbo ha mmiri ha ji ndị ha ji agwụna. Nwaanyị Afrịka wee debe nwere ala wee bewa akwa kpọkwuo Chukwu okike chi nke ala Afrịka. Chi nke ala Afrịka wee provide area ume, provide area mmiri n'ime ịkpa. Ọ mmiri a ka nya na nwa ya ji gwukọrọ mmiri ebu ndụ, nya na mmiri a ka nya na nwa ya ji wee succeed. Nwa ya bụ ehonta Ishmael tolite mgbe ọ ga-anụ nwaanyị, o wee kpọrọ ya wee daa na Afrịka nya nụtara ya nwaanyị. Ifuni o wee bụrụzie blood, mixed blood of ndị African blood and ndị anyarị blood produce ndị a na-agba Arab, ndị Persia. So mgbe ha toliteziri akọrọ nwatakịrị akụkọ etu esi wee kpagbu ya, maka na onye a kwesịrị ịwụ the first son of Abraham. Ihe a na-azụ ọwụ obi Abraham. Etago so mgbe nwatakịrị tolitere wee mụtazi ụmụ wee mụọ ndị Persia, ndị a na-akpọ ndị Persia, ndị Arab. So a na-akpọzi ha ndị Asia now. Ịghọtara ya? Now these people wee gwafe ife emere nnafa. Onye butere ọgụ ndị Persia, ndị Asia na ndị ihe na-emegide ndị Arab na ndị Jew na-anụ ruo taa. Mana one thing mere duto na ndị Jew mebiri ọgbụgba ndụ ha na chi ha Chukwu okike emerie ha n'agha because Nebukadneza na ndị eze ndị Persia jizi iwe wee bịa ọgụ wee merie ha n'agha wee na-achụ ụwa niile wee decide ya to wipe them out na the history of the world. Etu ụfọdụ ndị mmadụ ji bent on the wiping ndị Igbo out. Ọ bụrụ ịghọtara game a na-eplay. Now e wee kpọrụzie ndị Jew a wee je kposa ha n'ụwa niile. Ha nọzi na map of the world. Is 1947 ka ụbọchị a ka ndị anyarị ndị ibefa ndị ọzọ bịa trace mezie descendant of ndị Jew, ndị Upper Kemite wee kpọrọ ha wee je make obere space wee de drop ha na present day a na-akpọ Israel. Wee nye ha ammunition. At that time ha gba aka n'aka ha enwere ammunition. Ọ bụrụ ndị anyarị ibe ha nyere ha ammunition ha ji wee je wee mesia gbasasịa ndị Palestine because na mgbe King of Persia mere o kporo ha kpopụ ha out of the world. Oluzie ndị Persia ụmụnne kpochie ebe ndị Israel bi before ndị Upper Kemite. So ndị Upper Kemite enwerozi ebe ha bi. Yes, ndị Upper Kemite enwerozi ebe ha bi. So we trace ha 1947 wee kporo some of them wee kponakwa na present day Israel wee nye ha arms. Ha wee recover some ka ha recover as we speak now. Bethsaida, that Bethsaida in the Bible is still under Palestine. They did not even recover all. All nyabo again na North Bank and West Bank. Anakana so. Iotalia? Maria Nachi whatever abu. If the Anyan and the Upper Kemite, the Jewish people, did not save themselves by fighting. They can't. When the Palestinian, the queen of the Persia, the Persian king, he married her. Naga, we also has scatter her twice as scatter Dibu. Scatter her. Could they win their land back by fighting militarily? Did they? They did not. It's not possible. They went in an Eze-Ana Babu Hade, to name him more. Nandi Upper Kemite Chiapalona land ha Ejimalaha, known today as the state of Israel, is by miracle. Or more, Maria. Can you hear woman? Have you asked yourself ever asked Cataraha all over the world, both in Britain, both in US, everywhere asked Cataraha? Have you asked yourself, can you hear Melano? State of Israel, how will you back that? Is it by military force? Now, how are they put together house in 1947? Near arms, can recover their place. Each and all by Ikaka. They went spiritual. All that spiritual are hamel. Measuring more the way they met to Danyari Bahaka, no be. Danyari Bahab didn't do Jakaha. Poloha, Bonahana, Nabeha. Nyahangwaga Jereha can recover ever happy today, known as State of Israel. Nchode, what do you hear that? Hello, Undibo. Give one age, I say no, Kija, maybe Porto, Kija, no walk, Kija, maybe headed to her. My brother, my sister. Opera best option. Nkebe is your own, you open or go in a kita, which are to get a more issue. You fail. Let's come back to our roots. Then I have failed or go on 1967. We failed because
By that 1967, I have the covenant I na chukwu kenwelo we have here. So bezie ndanyare ukwu munnefa nda na play card of the seat. Hara emere anyị na anọchi anyị febezie chi gala ha ka ọgụ rejiel ndị Igbo ka ọgụ rejiel ndị anyarị a ndị Europe a butere religion ha. Ọ bụrụkwa the same people a na-ego na-ewerekwa arms na support ndị na-ebuso n'agha nwee n'uche. Ndị Igbo know thyself. Ị na-ajụkwa onwe unu ofu ndị a ndị be Eriza nwa butekwara ụnọ Anglican, ndị Roma a butekwara ụnọ Catholic, na ndị ọzọ niile, na ndị butelu Methodist, the American, the Scottish people, and the rest of them, the Irish people, the Portuguese. Ọ bụrụkwa the same people a jekwara soro ndị na ndị ọzọ ndị Nigeria ndị ọzọ wee na-arụso ndị Igbo ọgụ. Ndị Igbo nwee n'uche. Ọ bụrụkwa ndị a na-asụ unu febechi ha chi nke ala ha sikwa n'azụ na-anụso unu ọgụ na-enye ndị ọbụ unu ya. Oke ebe unu na-efi unu na chi ha unu fewelu ga-enyere unu aka. Nwaanyị na mgbe a na-anụ ọgụ, nwaanyị na ndị a abịara sọpọtụ unu. Nwaanyị na ha sọpọtụrụ unu na-amụrụ na-akpọrọ unu asị na ihe eji wee master plan a ga-eji wee breki unu ka a na-achọ. They drafted it, they the script wee sị na ọ bụrụ na before anyị ga-enwe ike win ndị a na-akpọ special people of God a na-akpọ ndị Igbo, before i win ha napụgoro ha spirituality, napụ ihe ha ji dị ebube ka i wee disconnect ha with from chi ha. They now bring that religion bịa. Ijikwa onwe gị onye Igbo, gị bụ onye Igbo na-ege m ntị. Ijikwa onwe gị, why is it abịa na Nigeria? Why is it na ndị anyarị abịarụnụ they concentrated more than Igbo? Do you know na at a point I were 98% Christians na Igbo? Why is it that in the north ha nwere less privilege, ha nwere minority in the north? They don't care because north is not their target. Why in the west, as at 19 ihe a na-agba gị, ndị na-ekpe okpere ndị ọzọ ka na ọnụ ọgụ na west, ndị na-eje ụka na west pere mpe as at 1967 ha ka bụrụ Muslim, ndị na-eti isi n'ala. Mana ndị Igbo, ndị Igbo na ebe ndị Igbo nọ ka ha concentrate because ha chọrọ ka ha dominate anyị, ha wee mee ndị Igbo wee hapụ arọbi na agụ anyị, hapụ ihe ha ji dị ebube, hapụ ụmụ mmụọ, hapụ the covenant anyị na Chukwu nwere. I were this vulnerable to any attack. Mgbe a bịazi ụgbụgba anyị n'inye nwere ozi ihe anyị mewu. Ndị Igbo ọhịa bụ the genesis of your problem. Ndị Igbo know themselves. So stop blaming okwute ndị Igbo, stop blaming our elites. They are not the problem. Ha nwa na onwe ha ghọtara the game. Ha nwa na onwe ha ghọtara na anyị bụ ndị emere. So onye na-asị gị ga-eme, ị na-achọ ndị na-ekwu ha ji ekwuo nke ahụ, ịchọ ka akụchie business ha, ịchọ ka eteke ha in. Eme ọnụ onwe script edegoro ede before now. Gịnị ka m na-ekwu maka ya? Onye Igbo know thyself. The only solution, ojikwa onwe gị, let me tell you, ijikwa onwe, why is it that ihe niile a na-akpagbu niile a na-akpagbu ndị Igbo? Jikwa onwe gị, kedu ihe kpatara na ndị Roma ekwuru okwu? Kedu ihe bụ ọbụbụ? Ọ na-enụrụ ihe mere na Niger State? Ọ na-enụrụ ịchọ ka m gwa gị? News had it that over 200 and something people, yes, bụ ndị school authority na-ekwu na-atọrọ na ya bụ school wuti ndị nkuzi, na-atọrọ ndị nkuzi tọrọ ụmụ akwụkwọ 200 and n'ụlọ akwụkwọ ndị ụka nwe, ndị Catholic nwe. Kedu ihe Pope kwuru? Ịmụrụ na Pope, ịmụrụ na Vatican bụ the smallest country on earth, na Pope na ọ dị ka president. Kedu ihe Pope kwuru? Efu no protect the interest of ndị a nyere ya nọkwa the same Christianity. What do you hear? Kedu ihe ndị ọzọ da European nations bụkwa Christians kwuru? Nothing. So ifuna na anyị nwe ije na-ekpe okpere ha will not even save us. Anyị tenkere na ọ bụ na anyị so ha kpewe okpere ha na ha anyị na ha bụrụzie nwanne in the Lord, in the Christ, na ha ga-abịazụ anyị ọga, they will not answer you.
because he have to go script edebe all ha meriri anyị n'agha ọ bụrụ na ụmụnne anyị ndị Nigeria ndị ọzọ meriri nọ ndị anyarị ya meriri anyị n'agha ọ bụrụ na ị mara because they hated us from time immemorial. They are too jealous of Igbo man. Igbo man nwere ihe Igbo man ji dị abụba. Igbo man dị bold. Igbo man dị good at what he does. Ebe ndị ọzọ jere ga succeed, Igbo man ga succeed. Maka na anyị wabụrụ nke mbụ. If you like, believe. You don't like, believe. But what I was telling you as onye Igbo is a wake up call. Onye Igbo. Onye Igbo ihe anyị niile kịta abụrụ fight onwe onye Igbo akọrọ uche akọ na gị. Let me ask you one thing. Ọ bụrụ na ị mọrọ si na onye Igbo onye meriri n'agha, ọ bụrụ na ị mọrọ si na enwere script edelu, tell me why those rich men in the north enwere properties ha built in the east. Do you know that the richest man enwere n'ugwu Hausa enwere unu onwere n'ala Igbo? Ị nwere idea? Have you asked yourself why na ndị ọzọ you know na ndị ofe mmadụ enwere ụlọ ha build n'ala Igbo? Ị nwere idea na ndị ọdatọ adịghị ekwe eme investment n'ala Igbo, even some follow Southerners, because ham na anyị bụ ndị aka ji and na-enwe script edegoro ede iji wee jide anyị na iji wee fụ na ala Igbo a adịrọ developed. Then ajụ m ajụjụ gị na onye na-ege ntị, kedu ihe i megoro erikwa ịgbada eriri ya eri iwe je na region ndị ọzọ na-edevelop be ha? A ga-anara those things. A ga-pass one thing in law. A pass here na law. A seize those things. Ị ga-ebe anya m. Yes. Ihe ị nidiri ime ọ bụrụ na ị nọ n'Abuja, ihe ị nidiri ime ebe a bụ nwee ụlọ ebe ibi. Yes. When nọ n'Abuja enwere m ụlọ dị a. Ama m important because most times we will not ndị Igbo nwee test. Nwee ụlọ ebe ibi, fine. But let other investment be located to southeast. I can tell you also Kakichio. Some of the problems I know when at southeast one mother is to get here. Have you asked yourself why Onitsha dry port is not working? Have you asked yourself? Politics. So get here. Investment you money when bunata 80% of your investment na Igbo. The governor of Southeast on other help matters. Instead of Onunwa, Ebia, America and Igbo, they very attractive, they very peaceful. Can the investors now but na Igbo? Can you may buy at least can you go to comfort to the moon why? Then why praying? Doing the spiritual things we need the remain. Wagoro why is yoke. Able governor govern well, able senator senate well. He represent an Igbo na Abuja. Lota Igbo, Branobi, love your people. Kukai got it on our in there we na manobro no kunu jebawa so no. If I need the one praying, doing the right thing spiritually, why building bridges? Manobro na isik I just wear no go. More which it will not help us. So guys stop one. When one nanny non a position at least in the doors of go trust ya. I need the way quite dear. Upon a boya jaffa. Macane moro no one you me would. Now you was read them pleading, bargaining, bringing bridges. Now yo Manobo no Nikaka. Or very difficult to with you. So here I gave a good. Let us go back spiritual. I never better now more. Ometu Chukwu that we have paid our dues. Here the happy and I have our dues. I have what I now I not half. I our dues. Ometu Mumonobi. Oh Mumo ye demetunda. Die in a kunachia Rubada. Ometu Hakanobi has that these people have paid their dues. Let's allow them. Okay? That is the only solution. So it's prayer that can do it. Abroad. Onye gbaba ọsọ chi egbosi onye ahụ n'ọgbapụ.
mana ọ bụrụ na anyị gbaba ọsọ sị ka anyị jee n'ụwa na ọgụ gwara chi anyị esoro anyị ọga ọkpọ ga-abụ n'anya anyị ga-eti anya m anya m. So ka anyị kwụsịnụ ịkpọtụ ndị isi anyị. Ọ bụrụ na ịma ihe a na-agabiga, ọ bụrụ na igbo okwu a na-asụ, ọ bụrụ na ịma ọnọdụ edebere anyị anọgo m ugwu, ọ bụrụ na ịnọ ọdụrụ anyị agba nke bụ eziokwu na akụrụ mmiri. Enwere m frens agwa m eziokwu akụrụ mmiri the script a na-eme ịfụ na ọ bụrụ ihe ị ga-enweta gara gara na ihe ị ga-ejegoro spiritual, because the only thing that will convince ndị ọbụ anyị na ha bụ mmụọ. Anyị jee spiritual, Chukwu okike nke pụrụ ime ihe niile ga-ejizi aka ya metụ ndị a na ndị aka n'obi, ewesị oke ngwasị meela anyị nka na-eme nwata ka emere ibe obi adị ya mma. Ka anyị kwụsịrị ịdọ ndị isi anyị mba na soshal midia na-akpọ ha afa, pụta na onye gbuka utie ọlahụ na onye kpọọ ọbịa mkpọkọrọ agbata obi gbere egbere anyị. Onye nke anyị okwute ndị Igbo a ndị ọzọ dịgoro proud of it. Let's support him and the other elites. Ihe niile ya adịcha mma, mana nke mbụ ka anyị let us go spiritual. Ọ bụkwa na ya eje spiritual na-eje political, we will fail, because not spiritual control the physical. Let me stop here. Man, know thyself. Ezinụlọ dị iche iche, know thyself. Ndị Igbo, know thyself. Ọ bụrụ na ị gbara onwe gị ị ga na-eti igwe na-achaghị acha, nwa ajụjụ igwe na nkụzi ma ọ bụla ịchọ ka agbara gị family. WhatsApp nọmba ị ga-eji nweta mbụ 0805 778 37672. I repeat, 0805 78 37672. Let us pray. Ekwere m na Chineke, ekwere m na ọ dị ihe siri m ike nke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụgbuo ya, n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya, ya gazie. May the blessing of Chukwu oke pụrụ ihe be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gazie.